I want to
manyano agati bunu je okona je bunu ajugo nye mogono ajugo nye mogo okuzo nye bi padalo ajugo nye mogono ajugo nye mogo okuzo nye padalo babuzunu namo oje bi padalo Ndadulu kwa wejenu kwanu Dulu madu negwalo Yandelu kabutelu kubulu Unuguru Ubunanu Awelu mejize wetale uzazi Yakamata ubonu Papa ubonu Ndigwe na nebuna Ndigwe na nebuna Ustabuti wetala yamu Ndigwe na nebuna Ndigwe na nebuna Ustabuti wetala yamu Ndigwe na nebuna Ndigwe na nebuna Ustabuti wetala yamu Ndigwe na nebuna Ndigwe na nebuna Ustabuti wetala yamu Amamutondi Ndigwe na nebuna Ustabuti wetala yamu ndị ọdịnala ekene ụnụ anyị bụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ Igbo a sị m udo dịkwara ụnụ n'ụbọchị taa. Ụnụ fụrụ na anyị ka nọ n'ọrụ na-arụzi igwe okwu anyị. Igwe okwu a bụ igwe ọfụ ehibere ya ọfụ. Ebe a ka anyị ga-anọ wee na-ekwu ihe niile na-eme n'ụwa ma nke na-eme n'ala Igbo ma nke na-eme n'ala bekee ma nke na-eme na mba Afrịka. A ka na-edozi ya edozi. Ọ bụrụ na anyị dozisie ọ bụrụ ụdị kamera agụrụ ga na-eji afọ anyị, kamera nke ahụ ga-ahụ nke na dịka nke ndị CNN. Ọ na anyị ka na-ahazi ya ahazi. Ịma na ọ bụrụ na ị bịata anyị bịara echi ọ dịrọ mma. Ọ ya mere anyị ga-esi ọnwụ na anyị na-abịa, mana ọrụ anyị ji n'aka karịrị akarị. Ọ bụrụ na anyị mesịa ya, unu ga-afụ na ndị Igbo nwere ọnụ, ndị Igbo ga-enwezi ọnụ. Anyị ga-aprepazi programụ nke anyị wepụziere ndị ụwa. Anyị mesịa programụ nke anyị enye ndị ụwa. Ọdịnala bụ a race, don't mess with a race. Ihe ọ bụla i kwutere n'ọnụ, ọ mana ndị eke jide gị, ha ga-asị gị if you don't know what to say, shut up. Because if you go to court, anything you say will be used against you in court. Na-agba ndị be anyị ha ha ya. Ọdịnala is a name of a race. So if you give my associate ọdịnala to any private something, you will nsogbu because he get the name forever and ever. So ọdịnala require sense. Ọ bụrụ na enwere n'Europe na afụ today na-ekwu okwu a, ọ somebody mere Europe ihe ọ somebody did. Ọ bụrụ ndị mmụọ, somebody mere Europe ihe ọ pụta ọ mmadụ mere ya. O nwere process eji wee mee. Mgbe na-agwa ndị be anyị ị ga-aga school, ị gaa primary school, ị gaa secondary school, ị gaa university. Ịgbazie ndị be anyị si na n'ọdịnala anyị na-eme na enwere ihe anyị nwere target. Anyị nwere target, enwere ihe anyị chọrọ biko anyị chọrọ onye ahụ na-emebe n'ala Igbo, anyị chọrọ ime ya. Anyị chọrọ ime ihe dị mkpa ndị be anyị na-amarụ n'ala Igbo. Onye ka anyị chọrọ ime. So if we request a certain people because of your own good, anyị na-request certain people because of your own good. Ọ bụrụ onye ọbụla ga-awụ teacher, ọ bụrụ onye ọbụla ga-awụ scientist, ọ bụrụ onye ọbụla ga-awụ doctor. Onye ọbụla nwere nke ọ dị mma n'ime ya.
mana anyị chọrọ ka anyị anyị dị mma, anyị anyị dị mma ise sacrifice ise volunteer. Nna nwanne si n'ọrụ bata hie echego m rụrụ ọrụ nke m ga-eji eweta ego m ga-eji eme distri m na-eme batakwa egen nụkwa akwụkwọ nekwe na akwụkwọ lukat akwụkwọ ihe niile edere ya ede ọ mmadụ dere ya ọwụrụ ndị mmụọ edere ihe niile ede mmadụ na-amụ anya abalị na-ama ka a ga-esi eme ka anyị Igbo dị mma. Ọ bụghị ihe onye ọbụla, ọ bụrụ ihe everybody ga-emenwu because onye ọbụla nwere level of understanding ọ nwere. So that's why onye mere anyị ji wee sị na e nwere particular people anyị chọrọ n'ihe anyị na-eme. O nwere onye achụpụrụ achụpụ, o nwere onye na-achụpụ achụpụ, mana at least every level onye ọbụla ga-enwe na level nke ọ ga-anọ, onye ọbụla ga-enwe na level nke ọ ga-anọ. Anyị ji wee sị na anyị nwere different levels. So ọ bụrụ na ịbata, ọ bụrụ na anyị na-anya maka na ọ psychology, anyị nwere psychological test na ndozi ọdịnala ndị mmadụ amarọ. All those group niile ahụ rụfụchara psychology nọ na each one of them, psychology teacher nọ na each one of them, ha niile. So all a na-eme all according to people's behavior, according to people's ihe ha na-emegasị. Then anyị enwe na confirm sị onye a ga-eje ebe dị ona, onye a ga-eje ebe dị ona, onye a because otu a ka esi eme n'ụwa ka esi eme n'igwe nwere otu ọzọ. Ndị be anyị aghọtara culture is not what you just go na-asụ Igbo na-awa ọjị n'aka nzu. No, ihe a wụ the practical part of the culture. What about the hidden part of it? What about the hidden part of it? What are the concept of a culture? Ị kwesịrị ịma the concept of your culture. You don't know the concept of your culture. Now anyị na-agwa the concept of your culture, the reason and what they mean. O nwere onye sịrị ịta ọjị adịrọ mma, o nwere onye sịrị ịka nzu adịrọ mma, o nwere onye sịrị ịka ọfa adịrọ mma, o nwere onye sịrị ịka mmụọ adịrọ mma, but you have to know them. Ndị be anyị na-asị eri ha many of ndị Igbo ma ihe eri, ndị ndozi ọdịnala ma ihe eri, and we know how life form. Mana o nwere level ị ga-eme ihu because ịhụ na ndị anyị kụziri akụziri ha agbapụ ọsọ. Anyị chọrọ ndị even very soon na-arụzi ndị ọdịnala. You can use official member of ordinary to have higher knowledge of education ordinary. Ndị ndozi ọdịnala ma how human begin to exist. Mana ọ bụrụ ihe ị ga-agwa everybody, ọ bụrụ onye ọbụla nwere ike ime understand, ọ bụrụ onye ọbụla ga-aghọta ihe na-akọ. Nwanne udo dịrị gị ụba dị kengi ekere gba m gị. Ọ bụrụ onye ọbụla ga-aghọta ya. Ọ kwefuru na ụwa anyị pụtara sọsọ ma the source of creation, you can only govern yourself. That's why ndị Africa ha anaghị eme ọfụma na governance because ha ghọtara. Because if you understand ịghọta how everything, then you create an environment. If only create an environment, ị nwere ihe ị ga-emenwu. Ọ bụrụ about country, not about country, or culture. The problem bụ culture. If you get culture right, you get your country right. If you don't get your, even enwetara your culture right, ị gaghị enweta country right. A sị na ahụ ka eji amụ ụtọ nsị. Culture bụ everything. Ndị ndozi ọdịnala bịara for Igbo culture adị worldwide. Adị Igbo bụ center of ndị Igbo. Mana ebe ọ bụla ndị Igbo nọ n'ụwa, ndozi ọdịnala, a concept that is respect for ndị Igbo. Na nwanne kedu you can never claim something. You don't claim what you don't have. Ọ bụrụ about claiming. Ndị ndozi ọdịnala abịara ebe ịkpọ iyi, ndị ndozi ọdịnala abịara ebe ịkpọ asị, ndị ọdịnala abịara ebe ịbụ ụbọ. Ihe anyị bịara bụ ịgwa ndị be anyị si ha na ime ihe dị ụna ọ ga-abara anyị uru. Ọ bụ race you represent ndị isi dị mma na ndị isi na-adịrọ mma. Ọ dị ka president of a country na Nigeria. Ọ na Nigeria ka a na-asịrị emere ndị tere bọnda ahụ ka mmachi. Mba, ndozi ọdịnala wụfọ onye ọbụla ma ndị na-eme mma ma ndị na-eme njọ. Mana ọ wụsị mgbe agbasi ọsọ agụọ maịlị, o nwere mgbe ọ ga-emezi olu. Ọ wụsị mmadụ ga-agwa mma Nkechi na mma Ifeọma tinye Baịbụl ha n'okpuru ma okpuru bed maka Baịbụl ahụ na-egbochiri ha ihe. Ọwụ ndị na-ete isi anyị, ọwụ ndị na-atụ isi n'ahụ aja ndị Juu. Nwanne atụmatụ anyị ji wee bịa onwebeghị ndị tụtara ya na anyị. Ọwa atụmatụ ọdị mụ na gị na-abụ atụmatụ ndozi ọdịnala ọ bụ na gị na-abụ
mụ na gị na-abụ ga echi ga-agba ya akaebe, echi ga-agbara anyị akaebe. A sị na-agbasi ọsọ agụọ maịlị, echi ga-agbara anyị akaebe maka na echi a na-agwụ agwụ, echi anaghị agwụ agwụ. Echi ga-agbara ndị ọdịnala akaebe, ndị ndozi ọdịnala, maka ya bụrụ ndị nkịtị. Anyị ma nsogbu ndị Igbo, nsogbu ndị Igbo abụrụ okwu ọnụ, ọ bụrụ garagara, ọ bụrụ girigiri. Nsogbu ndị Igbo bụ practical work, the culture itself, the concept of culture. All the culture the information of your past and future. All culture gives your future and your past. Ịrapụ ya ignore future. But ignore ya, the problem bụ ignore ya, that is the game. If you like, you isi ndị ụka, kọgide ndị ụka ọdụ 100 million years, things will never change. So if you like, you so equal onye ọbụla iyi political, then nothing changes. You don't feel happy. Ihe need you, that's your culture. Kenke with the original one. How can I know the best of my culture to associate with it? Ọ bụrụ ndị ụka mere ndị Igbo anaghị ana Igbo. Ọ bụrụ ndị ụka mere ndị Igbo anaghị eje na Igbo. No. Ka ihe mere ndị Igbo anaghị ana Igbo land? Ọ ndị ụka. Ọ ndị ụka mere ndị Igbo anaghị eje na Igbo. Tell me, give me the answer. Ọ bụrụ ndị Igbo, ọ bụrụ ndị ụka. Ọ bụrụ ndị ụka mere ndị Igbo anaghị eje na Igbo. Anyị ma the dangerous of ndị ụka, but ọ bụrụ our priority. Ọ bụrụ our problem. Ọ bụ nke ndị ndozi ọdịnala nwere ike iwe your own problem, mana ndozi ọdịnala ọ bụrụ ya, maka ndozi ọdịnala representịrị the Igbo race. Ndozi ọdịnala representịrị Igbo race. So anyị agaghị ewere afa ndị Igbo jete ya ure. Mana ndozi ọdịnala taa afa ọdịnala Igbo ure, anyị tere gị nwa ure mịchọrọ mịchọ. Onye ọbụla bụ onye Igbo anyị tere ure ma ọ bụrụ na anyị mebie ji afa ndozi ọdịnala Igbo. So onye maka anyị ji wee sị mba, enwere ihe anyị ga-eme, nwe ihe anyị na-agaghị eme. CNN can never insult American public. CNN can never insult American public. BBC can never insult British in public. Russia, not the press TV Russia can never. CCTV China can never. Deutsche Welle can never. So I have a responsibility to defend your image. That is it. Over our responsibility to defend your image. So I will say don't put this in public. Etinye in a public because somebody high na somebody high name. Only reason why. Na ndị ụlọ akara kpọ ka nkwụsị ahịa na-ekwu aga m emepere online biko ụlọ akara kpọ. So o nwere ihe anyị ji maka ya wee na-ekwusị unu etinye n'ihe a na public because why? O nwere damage, there is damage to it. Ndị be anyị ghọtara media work. There is once you go to ịchọ ime something, go solution is better. Solution, look for solution of your problem. If look for the cause and look for the solution. Can you with the cause, religion, then look for the solution. You don't just come out and begin to insult everybody. No. Because if you have a plan, you go execute your plan. Simple as ABCD. Because if you become aggressive, people are forcing as only very big. So ihe mere anyị na-eme otu ahụ na anyị grow ndị ndozi ọdịnala ndị nọ ebe a isi dị anyị mma. We have grown in our mind. I am mastered the game. We have mastered the game. Eri ahụrụ na anụ mbọsị a ga-egbu ahụ na anya ihe mere eri ndị mmadụ amachabeghị. Ekwutugo m okwu eri some time ago, mana eri aha mbọsị a ga-akọwara ọnụ ya that day ga surprise. So ihe a eri na anụ everyday. Akọwana maka ịga ọfọ, maka ịga ọjị, maka ịga ọmụmụ. This thing will be in book practically. Ọ ga-adị n'ime akwụkwọ. Ọ ga-adị n'ime akwụkwọ otu a n'ime akwụkwọ na-ebu textbook like your manner of prayer. That thing, all those things ifro ebe esi wee were religious philosophy from your own ancestry knowledge. Because you don't have the information, hey you should say because I'm on the tactics. Religion were tactics. All to get those people their mind that they're okay. Because in to bribe God. You want to bribe God because you're sowing seed. Why are you sowing seed? Can you sow seed? That is the case. Okay. So otu a nwa bekee wepụtara akwụkwọ aha na akwụkwọ ndị ụka. N'ime akwụkwọ ndị ụka ahụ ọ gwachara gị ọ ga-ejiri koodu because na ọkọwara gị ọfụma. O jiri koodu so gị. Then ịma ihe o mere ihe ahụ ọ Pontius Pilate ọkwụ ga aka ya
ọ sị agwara m I told you the temple of God is in you. So if you look for God in the sky, that is your own stupidity. Ọ dị na Bible there. Ọ sị na Bible ha jụrụ Jizọs ka ebe where is the kingdom of God? Jesus has said the kingdom of God inside you. Ọ sị na Jizọs give up his life for you to live. Ihe a code ka ọ wee code mana ya maria mana because na ya maria anyị bezi na act ignorantly ha fires ndị iberibe because o nwere message ha sendịrị gị ebe ahụ ịmụrụ the message so ọ bụ ngwa dị stupid ọ bụrụ ha ma ọ bụ ngwa dị stupid don't understand. Bible bụ ilu all the people nwere cunning mind, all people nwere cunning mind, you nwere cunning mind, then you fall victim. Even though na sometimes mmụọ nwere ike ịkpọrọ gị jee ụka iche na mmụọ kpọrọ gị jee ụka because of that na ịbụ onye ụka. Mmụọ nwere cunning mind, ọwụ na mmụọ na mpụ na enwere cunning mind, they can never take you to religion. They want to benefit, they want to eat where they no so. Everything free, they want everything for free. Iteta n'ụtụtụ ịkpọ Jizọs si nyere gị aka efifie nyere m aka abalị nyere m aka enweghị ihe ị ga-arụ. Ọ dị ka otu ndị na-egwu wayo na-eme 419 ndị na-eme 419 ị nwere ego i nyere mmadụ asị gị na ị nwere ego iwu nyere ego ikwere ọ bụ ochi bụ ihe ahụ enweghị ochi ka ọ enwere ego iwu nyere asị gị mmadụ iketa ụlọ nwanne pụta n'obe gị eweta leta ịtọpe leta Mr. Frank iwu nyere 100 million Mr. Frank ekwere ya win 100 million. He's a criminal. Mr. Frank is a criminal. Oh no, chiko nwere mind. So Bible nwere ike ịgwa gị na you will go to heaven. Iwe onye njọ ị na-eme njọ ị naghị eme ihe ọma you will go to I promise you heaven and you agree. You may agree and promise you heaven. Iwe onye ori. So I have the problem. Mana ndị Bible aghọtara ndị Bible ghọtara the issue of the Bible about heaven and hell. Ọ bụrụ about heaven and hell. Mana they use fear to target your mind because why? Nwa bekee nọ 500 years of uninterrupted growth of culture. 500 years of uninterrupted growth of culture. Uninterrupted. Oh, ndị gị na ha na-eme campaign. Ọ dị ka ndị Enyimba na ndị Barcelona ịgba match. Football club Barcelona na Enyimba of Aba na agba match. Ọ ihe anyị na-eme na 500 years of uninterrupted culture. Any information ọ bụla gara n'isi na-aga to your spam. And that thing ka iji amụ nwa. So if you have no information, likewise your child ga-ebido n'isi from isi ka ọ ya ebido ụmụ ibe. So it's your own obligation to go for knowledge so that your children in amụ will have ọ ga-adịrị ha less. Mana ebe anyị targetri now just one side of the world, that is victim, they make you victim for you to ask for freedom. First of all, nekwe ebe ị ga-achọ. If you have this thing, anything you want in life you can have. Ị nwere ihe a ị gaghị ahụ the slave at the first place. Ọ bụrụ na ị nwere ihe a at the first place ị gaghị ahụ slave. So any condition ọ bụla ịfụrụ onwe gị mara na something is lacking. That's why you find yourself in that position. There is something lacking because ndị ahụ tinye gị na position ahụ ọ bụrụ na ha lakịrị destiny ha agaghị etinye nwoke na position ahụ. Ha tinyere gị there because it is capable. Human being was born animal until they give them education. That is why we have laws. The laws you see in this world, laws, is because we are animals. We don't behave. We behave like, if you want to know, look, go and watch porn movie. Watch a porn movie. Go and watch porn movie. A man and human being are animals. That's why we have law. That's why we wear law. Because of the law. That time ga-ama na mmadụ bụ anụmanụ. Na Nigeria enwere ndị ka afọ ụta mmadụ zuru gari n'ochi ewere blọọgụ tụwuo ya kpọọ ya ọkụ maka agụọ na-agụ ya ozuo ojiji
ji ọkụkọ anyarị ọkụkọ n'ọnụ gbọọ ya ọkụ o zuru ọkụkọ odoga ya na ịgba anụmanụ ọbụ na afụgị. So if there is no law, government law, ihe ị ga-eme o chaos everywhere in the world, everywhere in the world. Mana enwere countries ị ga-eme ije egbe is legal. Enwere ndị mmadụ na-use egbe legally, go to shop and buy egbe every anyhow. Nwee country ị ga-eme ije anaghị aga ifu egbe sef were gbagbuo onye ọbụla. Ihu the differences. Enye gị egbe n'ala Igbo na-akọwa ndị mmadụ egbe n'aka ama m ihe a ga-eji ya eme. Awa bụ boys isi na-ere boys ịgbawa ha egbe n'aka na ha nyụọ ndị mmadụ anya. Mana e nwere obodo ị ga-eme ije onye ọbụla akpara ifu na-aga na street ifu ndị mmadụ ekorocha egbe elodoro elodo na-agagharị. Odoga ya na ihe niile ewu culture to cultivate the mind and position your people in a stage isoro ka anọdị. Ọ bụrụ magic, this is pure fact. Pure fact. So ọ bụrụ na anyị enwere ọdịnala Igbo ndozi ọdịnala nke anyị na-emepe maka enwere nke m fọrọ bịa, I did not see anything outside this. I see no future. Adịma m nke bụ eziokwu. I see no future outside ndozi ọdịnala. I see none. I see no future outside ndozi ọdịnala. Ihe ọsọ kwa ya bụrụ ọsọ gị have your own land today. Ị nwere ndozi ọdịnala, ị nwere future, because ọ bụ nyanwa ga-lay the foundation. Life never end. As it was in the beginning, is now, ever shall be, world without end. If you don't have ndozi ọdịnala ụmụnne m, ana m agwa unu nke bụ eziokwu. How do you cultivate the mind? Mind need cultivation. Ọ bụrụ about governance. Mind need cultivation. Cultivation of the mind create institution for governance. If you don't have mind of cultivation, you don't create any institution. No, no, no. It does not work that way. Or not work that way. It can never work that way. It never work that way. So ndozi ọdịnala, the mind, I created the people. We actually create the people that will do this thing, not we. Because ofu osisi anaghị eme ọfịa. Ofu osisi anaghị eme ọfịa. That's why our message is different, because we want a particular type of mind. Ayat of famous. I know a lot of things. Ncho famous, I'm here mememko 1 million likes. Ncho famous today, I know what to say. I have 1 million followers in 1 week. But every particular, I want particular people, particular set of people, because I'm something wrong na Igbo. There is something wrong, and there is a solution to this. But solution a you need anyị come a million ọgbọ ofufu igwe bụ ike ọ bụrụ na onye ọbụla na, because everybody mkpịsị aka gara bụ mkpịsị aka ọhara isi na isi ira bụ n'elu ọnụ na mmadụ ka ibe ya with the message na I'm sending the message to get into the mind of the particular people, and the ones touch in their mind, they know themselves and they will squeeze it. Nsogbu adịrọ ịghọtago. So onye ọbụla na-achọ ka ekwuo particular thing mba, because anyị nwere target. Ọ maka anyị Igbo mụ na gị onye ka anyị na-azụ. Ọ bụrụ na ọ dị isi Igbo gọvanọs aka afọ ọpụpụ o nwere onye akpa ichu gara n'ọmụpụ nwanne ọ dịrị izi. Human being, the worst thing that you can ever in this life train is human being. All the more difficult to train human being than to train any kind of animal. Any kind of animal, or the more human being, the more difficult to train, because life is unstable. You need at least uninterrupted development of the mind, uninterrupted, at least 3 generations uninterrupted before things will begin to shape itself, because the sperm are gone around 1, 2, 3 uninterrupted. Then the brain become window 11 automatically. The brain now automatically window 11. Always mmadụ ga ibe na ala Igbo nna nwanne iri slippers ifu milonia o iri slippers na-aga na street even ego gị dapụ mmadụ atọtụrụ anya gị, because you have changed the mind of your people. Poison can never stop unless you change the mind of the people. All poison with the problem. Egbe is more dangerous than poison. Egbe is more dangerous than poison, but why? The mind of the people is the mess, not the gun, not the
not the nsi ma ọ bụ aja. No, is the mind is corrupt. That's why the situation is not good, it's not working. And the situation cannot work unless you change the mind of the people. Ọ bụrụ na you change the mind, things will never change. Onye ọsọkwa ya bụrụ tinye n'ọkwa today, all things will never change. Egwu anaghị ama atụ. Ihe na-enye anyị nsogbu television, anyị na-watch television, American television, European television. Ọ na-adị anyị ka instead of things you can just because we have corrupt leaders. We have onye who is not corrupt. In Nigeria, how many people are not corrupt? How many people can swear that they are not corrupt in Nigeria? Not governors. Everybody, individual, and the individual. How many individuals can swear that they are corrupt? How many of them? Okay, blame. Everybody, Africa, they used to blame. Hey, it's Ifeanyi. Hey, it's Okonkwo. He is in. Can you hear your plan? What is your plan? Okay, now let's give you the leadership. Can you get the governor now? Let's give you the governor. What is your plan? Can you give the governor? What is your plan? You see, that is the problem. One more thing is, if you flip Obama come from America to Nigeria, Oga has succeed. If Obama come down to Nigeria, Oga has succeed because why? Everyone has you must shape the mind of the people. That is it. In my company, you must have a consumer plan. You must have a consumer plan. You don't have a company without consumer plan. First of all, of course, yes. Nke have no media work. Media we have. So so ihe a na-ekwu na number one, before any other thing, ị ga-reshape godi the mind of the people. That is fundamental through your culture, art and culture. Ordinary nwere processes anyị nwere processes for mind development. That is our culture. Kwepụrụ ihe isa ma agụrụ na ihe isa ọdịnala, omenala, iwu ala, nsọ ala na ntọala. Ọkwefuru ihe isa o nwere ike akwụkwọ ihe isa na-ebu ọ ga-aka akwụkwọ a n'ebe a elu akwụkwọ a ihe sọsọ ihe isa mkpọrọ afa elu akwụkwọ a ọ ga-aka ya sọsọ ihe isa mkpọrọ na bifo ipisi isibe unu na-asị ilochi gịnị bụ ilo is to remember. Ilo mmụọ is to remember. Echiche abụrụ remember. Echiche is present. Then ilo is past, is to remember. Ilo mmụọ ọkweka na Halloween. Ilo mmụọ is Halloween. We can commercialize this thing. Nwa bekee wụkọta holidays na ala bekee taa we Halloween. Ala bekee taa Halloween. Shop niile mechiri emechi. Chop ihe here since 1 month ago ka ebidoro ebe ahịa Halloween. Since Monday ka ebidoro, since 1 month ago ebidoro ebe ahịa Halloween. Ndị be anyị ga-asa na-elochi egbu ọkụkọ gbupụ ya isi. Ndozi ọdịnala nọ na nonsense. Anyị na-recreate these things. All ihe niile one after the other. Ma ọnwa mbụ ma ọnwa ebu ahụ festival. Ọnwa ebu ahụ festival. Ọnwa abụọ festival. Ọnwa Ifeke festival. Ọnwa anọ festival. Ọnwa abụ festival. Ọnwa ihe ji ọkụ festival. All those things now festivals ya niile. And ndị anyị ga-target with those ones nọ na our land na-akọ ugbo, those farmers. Ha ga-abụ the beneficiary of this feast. Ndị ndozi ọdịnala ga-emekwa ka ndị Igbo ribe nri na be nne na nna ha na be ụmụnne ha through these festivals. Afọ na-abịa ga-ebido ọ bụ ndị ndozi ọdịnala ga-eme ihe a na-akpọ ọdịnala cultural heritage n'ala Igbo, ebe ọ ga-eme chọọ information of your ancestors jee ebe ahụ jee narịa, ebe a ga-eme onwe onye ụwa na-atụ n'ọnụ o jee rie nri atinye ya akwa nye ya mere ka ọ nwụọ, ebe ọ ga-eme agorogoro ndị dibịa anya ndị dibịa na-afụ maka anya abịa
nene anya ndị ọbara high blood pressure ije ebe ahụ ọ bụrụ na ị nwere blood pressure jee na ọdịnala cultural heritage center ije cheki your blood pressure anya na-egbu gị jee ebe ahụ enene gị anya ọ bụrụ na ị need dọkịta ya esend gị dọkịta anyị ga-eme mmụrụ onwe all these small things we can do it themselves at least we protect the life we live I control 40% of what we consume ọ na-abụ ihe ọjọọ nwe ibe ichere ka ọjọọ jọs nnọọ ka mmadụ bụ ịnụ nwaanyị asị weta ewu mara abụba weta oke ewu weta nwunye ewu dọsịrị abrọkọchị ya nọnsens ihe abrọkọchọ ọrụ anụ wetara m ọrụ anụ siere m rice siere m beans wetara m golden guinea 20 cartons wetara m small start 50 cartons wetara m 200 tube of yam wetara m nonsense mba ihe abụrụ culture ya bụ nonsense we are creating the culture ga-eme ị na-eme na America yes ị na-eme na Europe yes ị na-eme na Africa yes ndị Christianity are jealous of us Christians will be jealous of you ma ọ bụrụ na ị na-eme ihe a na-agwa gị Christians ga-adị jealous of us ọsọsọ ndị Igbo ka a na-asị pụtara mmiri ọsị mbọ ntere mmiri amaghị ya mmiri mawazi ya mmiri nke amagbuo m mmiri nke amagbuo m zewhandị ụmụ ibe so ihe m na-agwa ụnụ bụ na ndozi ọdịnala bịara ebe a ime ihe a na-ekwu andọ ihe anyị bịara a na-akpachasị afịfịa ịmara ndị isi ojii ha mara ihu ị na-ekwu ha n'oke ozugbo asị gị mebe emebe agwara m gị na nwa bekee 500 years of uninterrupted growth of culture uninterrupted nke ndị be anyị ikwu ha n'okwu 1 week ọ sị gị when are we starting 1 week ọ sị gị when are we starting what as if na life na-agwa echi a na-agwa gị na life were continuity life were continue growth because ha ghọtara and they can never because they refuse. Oh yeah, the Bible even the Bible had itself had it been they read the Bible understand not kind of oh na ha go the Bible more understand at least now ha ka ịghọta this thing na-ekwu now because ịgụsịa Bible ịgafe level ya mana ha gụcha Bible jide pado the Bible ụta ịgụsịa Bible ịgafe level Bible mana ịkwado gị apado iji eme gị onye rere nkịta goro enwe ihe ndị ụkọ na be as long as you are superstitious you can open the same problem because you never free this mind until you free the mind but you must free the mind to follow those ordinary. If you like you don't free the mind it's your own problem mana ọwụsị mmadụ ya agwa gị sị gị na nwanne na ihe na-emekwa ebe ahụ mana one after the other agụsịa one agụọ two agụsịa one agụọ two agụsịa one agụọ two ndị ndozi ọdịnala abịara ịkpọ iyi to anybody the right to worship whatever you like is your own personal problem. Ihe anyị bịara to offer our people our culture and heritage Igbo culture and heritage ọkwa nke ndị nkịtị ihe anyị bịara nke ndị higher self the higher knowledge nke ndị mbụ nke ndị ma maka eri nke ndị ma maka anwụ nke ndị ma maka ọnwa nke ndị ma maka kpakpando nke ndị ma maka mmụọ ọwụ nke aha nke ndị ma maka electromagnetic force enyekere egbede ọwụ nke aha anyị na-ekwu ọwụrụ nke ndị ọrụ anụ ọ bụrụ ya ọwụrụ nke ndị na-ama ha mmadụ enweghị ike create a vibrant culture esi n'elu that you have to create them society you create them nna gị si gịnị nna nna ya si gịnị so ọ bụzi na nna gị mere ihe na-adịghị mma isoro emebe na ọdịghị mma oh let me say okay nsogbu adịrọ nna gị na village ụlọ you are doing this you are doing that nsogbu adịrọ so ọ bụrụ na nna gị mere ihe iforo ị naghị afụ ụzọ igburu isi so ụgwọ na nna gị mere ihe na nna gị mere ihe mba nsogbu adịrọ cool I'm fine I accept them so ị naghị afụ ụzọ don't you see na this thing is not okay so ụmụ ibe anaghịzi m eme unwarranted argument anaghị eme argument iberibe anaghịzi m ekwu na ndị na-emeta na anaghị emete nke ahụ agago mana ihe na-ekwu bụ ndị na-ekwu n'ọnwụwe nna nna anyị ha way of our ancestors I accept them mana ihe anyị bịara innovation we came for innovation so ọ bụrụ na anyị rụrụ Nokia telephone ndị agha buru ibu taa kịta na we are building smartphone so nwanne yes you can call ka I take a small call before
time oge a na-aga enwere onye kpọrọ anyị bifo let me see amara onye bụ ihe ahụ So what I'm connected to get in back. Wait. Hello? Hello? Yeah. Mgbe ekele m unu ndị ọda na-ekele m unu ya na onye anyị na-agba aha ndị anyị ma mma onye ọkụzụ oyi mana ịmagbo na o nwere ibe anyị ji na-etinye bụ okwu a na-ekwu ibe enwe okwu gị dị mma ife na bifo bịa na nke gị anọ m na nke nwoke m anyị ebe anyị neli anyị na-akpa nkata Biafra akpa nkata katọlik si wee kpuchichie ndị be anyị mana ọ bụrụ ya ka m chee nụ dịka ọsụ na ama m datị na enwere ndị bụ ndị Igbo bifo ndị abịa utilise fọmatị ya ọdụ na anyị na-edebekwa n'akwụkwọ Baịbụl kedu abụ ya Moses Israel na maka ọjọọ na olu ka ọ dị ka ọ dịrị ebiri n'ụkwụ mana ọ bụrụ ihe m na-ekwu enyi dị ka ede akwụkwọ ana m ekwu ya site ka ede akwụkwọ esi dee Baịbụl a nya kama ọ bụrụ na ọdụ na amụgo mmeri filọsọfị gbasara ka isi ịmago bụrụ ndị bright people bụ ndị Israel amụrụ ọmụ ebe Israel ọ ga-eje nọ ndị a mana ama m Israel na Baịbụl ndị ịmago ihe anyị ga-eji mmụọ anyị onye ọbụla na-agụ ya mana anyị nwekwa na ụmụ arụsị nwekwa ile mkpụrụ nwere mgbe iyi ojii iyi mbekwa anyị na-esidi ya emekwa ụmụ ibe dị anya nwere ike gbuo ọkụkọ ịmago gbuo ewu eme iwe onye nwere ibe ọ mee dịka asị na izi ego mmadụ iluo di ya o nwere onye na-ekwe eji anwụghị di ya onye ọbụla na-agba ọsọ onwere onye na-ekwe na-asịnere aka mmadụ na-anwụ magụ mana mmadụ nwe m na-ejekwa ụka mana nwa ejigo m ọkịja ejigo m ụlọ asị ọkịja ejigo m di ya maka okwu ego mana aka m dị ọcha mana onwere ihe mere ịghọtago gaa dị iche so ihe m na-ekwu bụ ihe a chọrọ ka eziokwu dị oge spent awa ọ bụ na anyị ga-eji nwayọọ biere ya lie anya enwere ike ga-esite Jizọs a ọ ga na-emekwara mmadụ ebele mana onye ọbụla dị ebele ọ na-emezi na onye ọbụla onye mee ọ dịzi afrị mba ede ya akwụkwọ anyị ọ dị mma oyiwe nchọ enwere ihe na-aka ntakwa Baịbụl because mwa believe na Baịbụl to be honest ihe m nwa gị na-adịrị problem mma m nkwụ ihe ilu mama anyị nwe problem life and direct. I have a problem already. Life. So, ndị akwụkwọ ịwetụkwu ị na-alụ nnukwu ọrụ nna anyị abanyekwa nnukwu ahịa wụ isi ala ọkwa nnukwu izi because people now if in my family ahụ dị nna nwa gị na ọdụ na ha makwa ihe m na-ekwu ọrụ mana mụa na ụmụ ike agwụgwụ
amanyezi mmadụ 1 naira again for study ịna-ekosa study nye gị ego mma mmezoli again nọọ ihe anyị chọrọ bụ akụziri anyị ka esi eme ihe a na-eri enwe positivity ọ bụrụ nke nọọ na anya na-egbu egwu na-egbu ọkụkọ mana ndị be anyị enwe teknọlọji dịka isi gwuo wetara anyị teknọlọji wetara anyị edukeshọn wetara anyị ihe dị mma anya ebe m nọ Asia anọ m Thailand enwere ego mana nna ya ebe a na-eme erika rice ndị ihe niile dịsị China Malaysia na nọcha Singapore mana na Africa so that is the thing ọ bụ na ọdịnala ya eme anyị because na more belief to know the best after all ndị amasịghị ya ibe na Buddha jiri ebe ọbụla ụlọ ọbụla eji eme ya na ka ọ dịka ite obere ite a na-alụsịba nkịta n'ebe ọ na-eme ọfụma na nwanne nsogbu adịrọ ọ bụ 2 minutes nsogbu adịrọ ndị mmadụ anụgo olu gị ka anyị nyekwe ndị ọzọ ga-ahụ ka ha kwuo okwu ọgwụkwa na-emekwa enwe gị kpachara bak biko emeo 2 minutes ka a ghara ndị ọzọ taịm ndị ọzọ biko nsogbu adịrọ ụmụ ibe ụlọ afọ ya ndị Thailand na-eme ọdịnala ije ebe ahụ mana anyị chekwa ma ọ gọọmenti na-eme ihe niile nwanne ọgwanụ mụ na gị wụdị gọọmenti ha bụkwa nna enwere ndị ọzọ na-eke ego ha bụgodị ndị na-eke ego a sị na ome ụra tọwa ụtọ ekwobe ya ekwobe ụra tọwa ụtọ ekwobe ya ekwobe ka anyị sigodi ebe a anyị si na ọdịnala ya mebezie ihe ụnụ ga-afụzi na everywhere will become us ebe ọbụla ga-abụ anyị nwa anyị ga-egberezi ebe niile count me out ọ bụrụ maka mụnwa it's not about me ihe na-eweta bụ the idea I have only the idea how to run this thing ịma ga-abụ ikwu ibe isi ọdụ ọbụrụnwa not me ọbụrụ mụnwa don't look at me ọbụrụ mụnwa nọmba ị ga-akpọ ọnọdụ ya ka m kpọkwa dị nọmba again ịma na anyị ka na-ahazi igwe okwu anyị ahazi ọ bụrụ na ahazizi ụ ga na-afụ dị nọmba live ma ọ bụrụ na a na-eme dị broadcast ụ ga na-afụ ya ndị ọdịnala nwere mmadụ ọ bụ CNN standard anyị na-ekwu okwu nọmba na-apụta nọmba bụ +34 722 37 3169 +34 722 373169 ụmụ ibe ọ ya bụ dị nọmba mgbakwa ya ọzọ +34 722 373169 ọ ya bụ dị nọmba ọ bụrụ na anyị mee ọdịnala ụmụ ibe anyị mee n'ọdịnala ọ ga-abara anyị uru nni at least nni ga-adịgodi anyị ga-eme nni anyị ga na-ekwu with one voice every local gọọmenti ga-enwere onwe ha ebe ahụ bụrụ ndị ọdịnala na-eme ihe ọbụla ha chọrọ ikwu ha eme execute their plan unu enwere ụzọ unu eji aka rụọrọ onwe unu ụzọ erezie fọndụ unu arụ ụzọ with fọndụ ereziri ka ihe chọrọ iji eme erezie dị fọndụ unu arụwa ya unu eji aka rụọ dị ụzọ kedu ihe unu chọrọ unu enwere ezigbo ụlọ akwụkwọ ndị ọdịnala ga-eweta infọmeshọn na-enye unu arụọrọ onwe ụlọ akwụkwọ unu achọrọ ka ihe unu chọrọ ọ bụ unu nwa n'obe ahụ ga-ekpokọtasị nekwa ihe unu chọrọ unu emeri onwe unu ọ gọọmenti ka ọ dịziri ịma enwe otu uru ha bara ha nwa ga-afụzi na enwe uru ha bara ọ bụghị anaghị agba ochi ntịnagha ezu mgbe ahụ ka ọ ga-eme ụnụ sụrụ achọghọzi ịtụ ụnụ ụlọ achọghị vootu onye ọbụla nke unu ga-evotu onye nke ụnụ ihe unu chọrọ unu ga-eme mana nke ị gbara ụkpaka onwere onye akwụrụsi ebe onye akwụrụsi ebe asị na Jizọs na-abịa echi ndị ọzọ na-ajụ nke ọ bịara abịa oji anya ọmana ndị ọzọ na ala na-abịa ya nwanne hello ya nwanne mmadụ ndị ọdịnala ekene ọ dị mma nwanne mmadụ jisie ike ihe chọrọ itinye gbasara ọdịnala ịma na ndị mmadụ aghọtabelu meaning of ọdịnala dọgụ bifo ka apụta mana ihe mere bụ na ndị ụka bịazere jide ihe gbasara ọdịnala mebisi ya ọkụ maka ndị ahụ wutelụ so ihe na-achọ itinye banyere ọdịnala bụ because ana ihe dị na ana siri ike
na-ekwu ya ihe dị na ana siri ike, mana ihe mere obodo ebe wọchị ya ebe n'anya ife na-eme n'ala Igbo n'ala Igbo ihe na-eme n'Igbo dị too much. The way ndị mmadụ si anwụ ọnwụ ka nkụ ọnwụ ụmụaka a na-akwa ozu from Monday to Saturday, a na-akwa ozu ndị mmadụ na-ajụkwa ese gị na-akọsụ ọnwụ. Ị gaa n'okporo ụzọ accident ebe niile, ndị mmadụ na-akọsị ya. Gịnị na-akọsị ya na-abụ ndị ụka emerụgo ama, ndị ụka eje n'obodo jide okwu arụsị n'ebisi, o dozie alụsị ahụ bịazie na-akpazi ike apụtasị n'ebisi gị nwere enwebene kpisiri the spirit apụtara ụzọ na-akpa ike nwute ọṅụ ọbara. So ihe na-abụ ihe aya dres, ihe na-abụ ihe ya dres ọ bụrụ ya nsogbu adịrọ nwanne ka ndị mmadụ wee mata the meaning of ọdịnala, because ihe nsọkwọrọ ndị ụka na-ebeta ha na-ekpele ebetala ọdịnala ebeta ha na-ekpele. Jizọs nweta isi ego isọmmi ebetaghị ya na-ekpele, ọdịnala siri ike. So ọ bụrụ ihe nchọ itinye so ka eleta ndị mmadụ ka akwụsị ịdị na-emebisi omenala alụsị dị n'obodo, alụsị na-eche ndị obodo, ndị obodo emebisia ya, ndị ụka emebisi ha emebisi na ihe memere tikpuru ọgba aghara n'obodo wee tinye oke ọnwụ dapụta accident ebe niile. So ya bụ ife nchọrọta aka nwanne nsogbu adịrọ udo dịrị gị ala Igbo ga-echere gị na nsogbu adịrọ ka anyị wepụkwa ihe a maka ndị ọzọ ga-akpọ akpọ biko nsogbu adịrọ. Onye na-ekwu bụ agbala nze na-ekwu. Oke nwanne udo dịrị gị jisie ike. Anyị mgbe ebe mmiri si ba ahụ ọgụrụ mana anyị ga-arụ ọrụ azụ ụlọ nke ihe gbasara ihe ndị agha mebisiri emebisi, maka na agụ nọ na keji ịkpọpụta agụ tinye n'iro nya gagharịba ọ ga-apụ n'iro tagbuo ndị mmadụ. Natural force anaghị emebi nweghị ka esi emebi nwunye ịghọtago. ọ bụrụ na ụzọ esi wee rụ ihe ga-esi wee mebikwa ya, ọgwụkwa na-eche imebi ọkwa ụzọ anyị si wee rụ ya. Pastọ agaghị emebi nwunye, fada agaghị emebi nwunye. Natural force dị ebe ahụ ndị e nwere ndụ agbara ndụ with natural force na agaghị eme ihe ọjọọ. So ihe ọjọọ bụ ihe ọjọọ memere tụrụ ụka memere tụrụ omenala ọ bụ ihe ọjọọ ka ọ bụ. So ala Igbo ihe ọjọọ nọ ebe ahụ too much na that is the reaction of ihe niile ọnwụ a na-anụ ọkwa ya bụ ihe ndị ọdịnala ji wee bịa. Udo dịrị gị nwanne mmadụ. So ụmụ ibe ha jiri eje gbaghe agụ nọ n'ime keji, ndị ụka je gbaghe ya kpoghepụ agụ n'iro, agụ apụwazie tagbube ndị mmadụ. ị nweghị ike imebi bụ natural force. Ọ bụ natural force ka mụ na gị ji ekwu okwu na telefon na wave ịghọtago. So those things ha kpọrọ arụsị bụ natural element, ọ bụ natural element. So ụkwa na nchekwa aka ghara ịrụzi ọrụ, o nwere ka esi eme ka ọ ghara ịsịrị ọrụ, ọ bụghị oturu ụka. Ndị ụka agaghị eme gburugburu ya biko ọsọ ọ dị ka ịnọkọta isi mebiere eletricity mana ije eletricity nọ ebe ahụ na ihe niile disconnect the wire, mana mgbe ọbụla the wire ọ nọkwa dị, o nwere ihe mebiri emebi na electricity ọ ga-adịkwa dị. So ya nwere tem mana ha ma na ala Igbo bụ ala dị nsọ. O nwere ndị give up their life to make sure that ala Igbo dị mma ịghọtago. So ebezie na-abịa were destiny ọ bụ na ndị mmadụ villages na ha achọghọzi arụsị ya or something like that. Ihe a na-ediri ime bụ ndị agha mekwere ya ọ bụ na ha anọghọzi ndụ, ndị nọ ndụ ihe a na-ediri ime bụ gbarịa fensị dozie ya ọfụma, ha rụọrọ ya ụlọ hapụ ya ebe ahụ ịghọtago. Onye sị na ya chọrọ ije tụọrọ ya ọjị nke ahụ gbasara ya, mana ihe ama bụ na onwe onye ga-eme megide ala ịghọtago. So rapụ ndị mmụọ gwa ndị Baịbụl sị gị were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Onye akpana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, rapụ na ya. Kedu ihe a na-eji agbara ya ọkụ? Oge agbasịghị ya ọkụ na ihe ọ na-adị na mma na famili ụnụ, mmadụ ọkwụsị na enwu, mmadụ ọkwụsị na eyi ọya ịkpata na ego n'ọya mere ka akpata na ego. So ichere arụsị ga anọkọta na ọsị ga-akpata na ego. Arụsị ọ na-ekwu okwu ọgwasị na arụsị kpaba ike egosi oisi eji wee rịa esi eji wee pịa ike nke adịghịzi iri ụmụazị egbere ya kpoo nkụ. So ụmụ ibe ka anyị buru olu ọgụ na Amerịka. Mma ndị na-anwụ na Amerịka karịrị ndị na-anwụ n'ala Igbo, mana Amerịka everybody na-achọ ka o were ọbụba na-achọ visa oji aja Amerịka. Onye ọbụla na-achọ visa oji aja Amerịka. A na-agba egbe ebe ahụ ị na-afụ ya na TV, a na-agba egbe ije ebe ahụ mmadụ ga-apụta otu abụrụ egbe pụọ na steeti gbawụsi everybody.
onye ọbụla agba nka na-achịkwa Amerịka dị American dream. Go to Southside Chicago. A na-agba gbogbo Las Vegas last week 50 people dead. Asị na ala Igbo adịghị mma, a na-akọ ọgwụ, a na-egbu mmadụ. Gwanna ọ dịghị mma ka anyị dozie enyi ya, anyị nwa dozie ya, ka anyị dozie ya. Gịnị ka a na-agbadoro ọsọ ihe nwa? Gịnị ka anyị na-agbara ọsọ? Anyị ga-agbara ọsọ aruo one mgbe? Ebe ka anyị ga-agba eje? Ị ga-anọgide Italy 100 years, Britain 50 years, in England. Are they living in England? How many years? 40 years. 40 years doing what in England? 40 years. Because I'm came here village unu. Kasi na nwanne mara gonu ije ebe ahụ a na-akọ ọgwụ ebe ahụ a na-akọ ọgwụ. England anaghị akọ ọgwụ ebe ahụ. Anaghị egbu mmadụ n'England. Ndị ọdịnala abịarukwe ka a bịa dozie ala Igbo na-abịakwa ebe a. Ị na-achọ ịchọrọ ịna ala Igbo kwa ya nsogbu adụ. Ndị ọdịnala abịago ntị ga-ana. Anyị ga-eme na ntị ọbụghị brain a ichenjie the brain ime na ntị. Ị ga-eme na ntị through changing the mindset. As long as women still giving birth, there is hope. As long as women still giving birth, there is hope. All because of na ndị kara nka ga-anwụ anwụ, ndị toro eto ga-anwụ anwụ. So the target of mind cultivation with the children aka ya anwụ anwụ. Anyị ga-agbazi ndị kịta onu, anyị gbazie ha onu, our target ga-awụzi ụmụazị. Anyị ga-eji bagide ha from their otubo ha na-amụpụta ha. Anyị agwụba ha ịba ha fụzi ibiri ị na-agba ha na-enwe ihe dị ka nsị ha sị ka ihe na-akọ kọmọntị ikwuru ya nọnsensị pụrụ ebe onwezi ga-ebelieve they will never believe it. Onye believe oyibo jembe onye na-ere virus na antivirus, onye na-ere virus na-eme antivirus. So ụmụ ibe udo dịkwara ụnụ na ọ dị ka okwu a anyị eweta n'isi njedebe taa ka anyị nwere ike kwuo echi na batrị m na-emezi red batrị ihe a na-eme red and ọwụ na mgba nkịtị ọgbanyụọ nke anyị kwuru ekwu eme expire ka anyị hapụrụ okwu echi ga-abụ gịnị? Echi ga-abụ maka anyway emesịa ka m cheki ka m nere anya. Anyị hụ ndị ndozi ọdịnala tupu anyị na-achọ iweta ihe n'isi njedebe. Anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ndị ọkụ na ndị egede, kene elu na anyị, kene ndị mbụ, kenekwazie ndị na-enene anyị, kenekwa ndị ga-enenekwa enene. A sị m ụnụ ụmụ ibe udo dịrị ụnụ na anyị iwu ndị ndozi ọdịnala Igbo. Ndị ndozi ọdịnala onye ọbụla ma onye ara ma onye isi dị mma ma onye njọ ma onye ọma, ọ bụ ofu ikuku aha ka ha na-ekuru. Ndị ndozi ọdịnala na-ekwuchite ọnụ ndị Igbo n'ebe niile and anyị agaghị ete afa ndị Igbo ule. Ihe ọsọkwa gị bụrụ n'obi ọ ya personal problem, mana kwefere afa ndị Igbo anyị agaghị ete ya ule. Anyị agaghị akpọ ma nke na-eji isi ala ya ga-akpọ ya iyi, ma ndị na-aja isi na ahụ aja mba, ma ndị ụka mba. Anyị gbawo ndị ọdịnala onye biri ibe ya biri, egbe bere ugo bere, nke si ibe ya ebere nkụkwa ya. Ọwụ na ndị ụka si n'ọdịnala agagharị nkwukwa ha, ọwụ na ndị isi ala si n'ọdịnala agagharị nkwukwa ha, ọwụ na ndị na-akpụ isi na ahụ aja ndị Juu si n'ọdịnala Igbo agagharị nkwukwa ha. Anyị jere ha ogu n'ọfọ, anyị na-eme ka ndị mbụ. Ọ bụ ihe nna nna anyị ha dịrị anyị ka anyị na-eme. Ife eji mara Igbo ọdịnala and ọdịnala ka ndị ndozi ọdịnala na-eme. A sị m udo dịkwara ụnụ ụmụ ibe ka ọ dịbakwa na echi.